Chief Izichukwu Alex Machie nke eji Iroko wee marụ na Naịjirịa gbaa gburugburu echie n'ọzọ. O chiri ọzọ a nke a na-akpọ isi ọfọ n'anị Anam na-akpọ isi ọzọ isi ọfọ, mana ọ chiri ya mgbe ọfọ dịka usoro nna nna anyị fasi dị. Afọ ọzọ ya bụ afọ nwa Elotanna 1 of Imo-Ukwu Anam. O mere nke a dịka ọnwa Ọgọst ruru na 17th bụ Mọnde. Ọ kpọkọtara ikwu na ibe, ọra na eze, ndị enyi ya na klọb dị iche iche wee mere ha mmemme echimọzọ. Ekelegoro m ndị Chief Friars Club ekelegwu unu nke echirisi azegwolu nwanụ bụ na ndị United Ego Club nke ndị Anam. Anyị chọrọ ka anyị hụ izu $5,000 n'aka ego. Anyị na-achụ ego Mike na-ele ego n'ahịa. Ọsị na ndị Chief Friars Club n'ọbara ego ọjọọ aka ọ bụ otu asị na-adịghị ya nye ka asị ka nkọwa aka m ga-egwure nna m anọọsụ m kelere gị ị na-emekwu maka onye ya na Emana
na-agwa mụ nwa m. Dala ai kene apa ọzọ? Dalo si na wata. Nna m ai kene. Kedu nke zuru gị? Dalo. Em na nwanne nwoke echigo. Ọ bụ ya. Ọ dị ka onye menwu ihe dị n'ọzọ ahụ. Pada bawa tanya apa ni? Salah ikan lagi. Lalu macam begitu. Apa yang nyata nama? Lalu. Karena nyata boleh muawa. Jadi besok. Asaba. Asaba. Lalu. Kaya maka udah guna pembe. Kaya maka udah guna pembe. Kaya maka udah guna pembe. Ebe di mana aku ya? Lalu emang aku ya. Lalu sekwali jadi nak tahu. Oh ya. Lalu ikan lagi. Jadi beri nak kau nak jual apa nak? Jadi apa nak kau mana? Kami nak komersial. Aku mau ke Abu Wambu. Untuk kamu ni abis. Oh, yang bocil kau. Yang bocil apa nak? Untuk kau abis. Saya biar kau ada. Saya nak kalau pasal ada dia nama. Lalu. Lewat aku. Ikan lagi. Isu kita tapi orang aku isu tu. Ise. Usia apa ya? Saya semua bagulia. Lalu apa boleh kau mahu? Oke ya sih kayak gimana biar apa? Lalu. Kita mandi ke sih. Hanya anjing fokus na. Kamu yang kena bis. Ìṣẹ̀lẹ̀ máa ṣe asọ̀rọ̀ ní yóò ọ̀nà ilẹ̀ ọ̀gbẹ́ àkúnlẹ̀ nílò ètò. Máa ṣe àmọ̀ kalẹ̀ ìyọ́ àkúnlẹ̀ lálẹ́ ní ẹ̀rí sàgbáyé rẹ̀ Ini apa gua nak? Dika ikan lembaru, kadang dia